Ndewonu ndị be anyị, ekene m unu, daalụ na Igbo anyị abịa. Anyị bịa ka anyị gwa unu na anyị nwere asọmpi n'Igbo Class World mbọsị Satọde ma ọkụ elekere 6 nke mgbede nke ndị Alaigbo. Na-enilogie ka ọ nọ n'aka nri ebe a na-acha akpa mma ya bụ yelo. Bịa na ebe ahụ unu saachị anya chọọ na ebe dị Igbo Class World, unu ruo unu maakị ya folo maọbụ unu maakị ya like ka unu wee mata mgbe asọmpi a bido. Ọ bụrụ na peji anyị a ka a ga-eme, maka onwe ndị ga-aghọtafiofe anọrọ ebe a na-echefe adị disappointed. Anyị nwee peji 3, ile anya n'aka nri na aka ekpe ifuru logo nke eji akwalite asụsụ na omenala Igbo. Ọ na-acha yelo ya na red. O nwee 10,000 followers nke anyị ji eme maka travel njem, anyị ji akụzi njem. O nwee 32,000 followers. So